ụmụnne m ashị m ka nshi ka eshi alụ nwaanyị n'ala Igbo. Nke mvụ nwoke ahụ na-abịa paa mmanya nke mvụ ọ wụrụ nna la papa ukwu la papa nta la aṅụ egboro la nne eworochi la abịakwana m ahụ ihe m hụrụ bụ ulu la ọmashịrị m o nweghị onye eji mma abata ọ na-alụ izu labụ o woro bịa ahụ izu labụ awụ 8 days ọ bịapụta ahụ 2 gallon mmanya ọjọọ ọbịa nke ahụ akwa kụwa kpakpakpa ashịla abịa ahụ mgbe ahụ esete mmadụ labụ ndị ụmụnne ahụ ndị ụmụnne papa ụmụnne ihe esete nwa ofu onye na ụmụnna chinya ashịla mmadụ bịara pazuo mmanya njụ dọlụ ọhụkụblishi emela bụlụ mala ha o nwere ike ihe amahadụla lapara mmanya mvụ pa ịbọ pa ihe niile ihe ya hụcha ewelụla eme egolishi nwaanyị nnọkpe agwa a na-echi emejila ala Igbo awọji agwa ala Igbo ihe mkpa iwu lee ga jụọ ese shili gere ịlụ nwaanyị beela ọ mburu ha otu ka ọkpaashị ọfọji ihe nsọrịshị lọ ihe nwa ahụ mere onwezie nchọrọ ka nwa ibi ga ji ọchịwa ime ha aga ka agụbịaba nke ejigwe m anya ọcha m lahụ ka gara paa mmanya mvụ l'aka nwa nke ji ọkpara paa nke mvụ paa nke ịbụ ruo mgbe eji ime ego shi gala aka nke nta ga-eme ego nwa nke o weghe nwa nke andị ha alụrụ chobe ma ha amụta ha nwa ihe niile anya na oji mburu alụta emecha nwata nwoke achụfe ajụ ihe adịghọ mma ashịa na-ebodo mmadụ jos maka na ajọ ka onye ndị ụlọ alụọ mbụ ọka nkọ ịgba njụ alajilụ la n'obodo anyị ala Igbo mma ajụ ulushi ịgba njụ anyị ga-akwụsịsị ịgba njụ oru ụbọchị a na-eme ego ọ bụrụla n'obodo anyị achị eme ego n'isi nwaanyị adụ ime nwa ha awụghọ nwe emeke ego n'isi iwe gabazia nlele ala ịgacha nlele ala shekwala ịchọhụ enye ahụ onye ahụ ego o mere maka na aka gbughị ọkụkọ ekwutekwere m la omelalala enwe ahịrị ha eme mmadụ niile ala ekpechi ekpere ka ị ka bịara abịa do akpọkwara nwatakịrị kpụ ya mbụ shenye alụwa ụfọdụ ajọ ụrelu ebe ha dochaa ime mụọ ma nwa ha mụchazịa ha abịa hụwa omelala alabagbo mana asị oke shi mejie elu omelala ahụ emejikwala nọ ndụ papa anyị ha meri onwe nke emeteghi emeji o wodo ahụmala usoro o kwesịrị ịdụ maka ihe na-ekwu ụlọ agwa ndị Igbo mma akpaji ha na-eme ka ihe gbasara ndị Igbo lamila proses eji eme nke ndị ofe mmanụ ọkwa ego lekwala ka ha ji eme nke ha ọjinya ka anyị mma aka imewe kpatakwu mana ewerula nwaanyị onye Igbo the special ilelu anyị mmadụ oke special ewoke ka mma ama hey adakụ adamma ada mara mma ada na-ete egwu adakụ adamma ada nwa dị mma o adakụ adamma ada nwa nwere ezi agwale adakụ adamma ada mwolashị agwa ndị Igbo lala iju ha ala ese nwata nwoke a njụrụ ese ndị mmadụ agaba bi ha gafewa bi onye ọbụla bịa rịọbi eji ịrịọ nwoke bịa lụọ nwaanyị onye eji alụ nwoke rịọtara nya lụọ nwa ọlụọ nwa ya na nwa wole ebukwelu udo ajụjụ ka njụrụ zamlụ ajụjụ la tụsarụ m ihe ka ọ na-aga kalile bịa ha ahụ vidio m wori tụtụrị tụsa ka ndị Igbo hụta vidio ka ha mara ihe ha mmemme ka agwa ndị Igbo lata n'ala Igbo